ihe gara ebu oge iru uju na ịkwa alịrị maka ọnwụ Archbishop Dr. Ephraim Ndife tụgharịziri bụrụ oge eji wee zie ozi ọma ma kụtara Chineke mkpụrụ obi dịka atụgharịrị uche n'ụdị ndụ Archbishop ahụ biri mgbe ọ dị ndụ. Amaka Chibuzo Okoye ga-akọrọ gị akụkọ maka nke a. Archbishop Ndife, onye nke wubere ma bụrụkwa onye isi nke Holy Ghost Ministries Incorporated Nigeria, bụ onye nke soro ndụ ya n'ije ozi nke Chineke ma werekwe okwukwe wee na-akọtara ya mmadụ. Ọ rụrụ ọrụ dịka onye isi oche nke Christian Association of Nigeria (CAN) na Pentecostal Fellowship of Nigeria (PFN) na ngalaba nke Anambra State. Ije ya ka a na-eje ịdọ ya na ji ụka pụrụ iche wee bido na Holy Ghost Cathedral nke dị na Ngozika Housing Estate Ọka. Ya bụ ụka elimozu dọtara ndị bishops nke PFN, ndị ụka ndị ọzọ, ndị isi gọọmenti dị iche iche, eze ọdịnala nke Ọka bụ Obi Gibson Nwosu, ebe ndị kabinet ya nọchitere ya, ndị ụkọchukwu ndị ọzọ, ezinụlọ, ndị enyi na ikwu na ibe. Akọwapụtara akụkọ ka ya bụ nwoke si wee bie ndụ. Onye president Pentecostal Bishops Association of Anambra State, Bishop Augustine Nwadika, sịrị na ụdị ọgbakọ ahụ na-egosi ndị bịara itiri ndị ihe dachibidoro aka n'obi ka ha mara na oge dị mgbe ha ga-anọ n'ụdị ọnọdụ a, na ọ kwesịrị ka ha bụrụ ndị nke ga-eji okwu Chukwu ekwuru n'ebe ahụ wee na-atụle n'ime ndụ ha, mara ma ha ga-ebi ndụ n'alaeze nke Chineke. Bishop Nwadika gwara ndị gbakọtara ka ha mụrụ ihe n'aka ya bụ nwoke a na-eni n'ala n'ihi na ọ lụrụ ọlụ oziọma. Mgbe ọ na-ekwuzi okwu n'aha ndị Holy Ghost Ministries, ka Reverend Ejike Abana kọwara ka ya bụ nwoke bụ Archbishop Ndife si wee rụọ ọrụ na ndụ ndị mmadụ ma rụkwa ọrụ na ụlọ ụka, ma kọwazie n'ezie na ọ bụ na ọ nwụrụ anwụ na ha ga-ezute ya n'ụbọchị mbilite n'ọnwụ. N'otu aka ahụ ka elisiri ya bụ Archbishop Ndife ka ada ya nwanyị bụ ọkaiwu Kristi Ndife siri na papa ha zụlitere ha n'ụzọ nke Chineke n'irubere isi na idebe okwu Chineke. Bishop Charles Uchenna n'aha ndị otu ahụ kwara ngwongwo okpu, akwa na ihe na-ekololu nke late Archbishop Ndife wee kwafeezie nwa ya nwoke bụ Reverend Ephraim Ndife Jr. ka ọ bụrụzie onye General Superintendent nke ya bụ Holy Ghost Ministry. Mgbe ọ na-azaghachi ka Reverend Ephraim Ndife kpere Chineke si ya ka onye ya amara iji wee bido ebe nna ya kwụsịrị, ma yọọ ndị ezinụlọ na ndị ụka ka ha kwado ya site na ikpere ya ekpere, ma kwukwozie n'ezie na nna ya rapụrụ ihe dị ukwuu wee nwụọ. Ya bụ late Archbishop Ndife nwụrụ ka ọ gbara arọ 78. Abụ oluọma dị iche iche, enimozu na ihe ndị ọzọ bụzi ihe pụtara ihe na ụka enimozu a. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.